Ọ bụ oge ịtụ mma ekele ikwupụta okwu ọma dịgasị iche iche nakwa ịbụ abụ otu nyegara Chineke ji ike niile dịka nwunye onye eze ọdịnala ndị ọmụọ na kansụl ime obodo Orumba North Lady Monica Ọfọ merụbere mmemme ọgbụgba afọ 80 ya n'ụzọ dara ụda. Lady Ọfọ bụ nwunye onye eze ọdịnala ndị ọmụọ Igwe Raphael Ọfọ bụ onye merụbere ya bụ mmemme ncheta oge ọmụmụ ya site na nnukwu ajamasị dị asọ nke onye nọ n'isi ya bụ Bishọp ụka Katọlik na Diocese Ekwulọbịa Right Reverend Peter Okpalaeke ma bụrụ nke ya na ụmụaka ya ndị ọgụ ya ndị Reverend Father nakwa ndị sista ndị ọmụọ ndị na-echere ya ezi echiche nakwa ndị ihe na-amasị na imerime ndị ọzọ sokọrọ wee mee. Onye ọrụ anyị bụ Chibụzọ Okoye gara ya bụ mmemme ma weta akụkọ a ka o si wee gaa. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka Bishọp Okpalaeke mere ka amata na ogologo ndụ bụ nke na-esite n'aka osebụlụ ụwa ma tozie ya bụ onye na-emerube mmemme ọgbụgba afọ 80 ya maka mbọ na-agba ịhụ na ndị ụwa na-atụ n'ọnụ nakwa ụka Kraịst na-aga n'ihu ma kpezie ekpere ka Chineke gozie ya. Onye eze ọdịnala Omogho bụ Igwe Ọfọ kelere Chineke etu o si debe ya na nwunye ya ndụ ma kelekwa ndị obodo ha maka ekpere niile ha na-ekpere ha. N'okwu ha dịgasị iche iche ka Reverend Sister Juliet Ọfọ na-alụ ọrụ na ụlọ ọrụ Federal Medical Center Abuja bụkwa nwa nwaanyị ahụ na-eme mmemme nakwa ọgọ ya nwoke bụ Satoni Nweke nke na-alụ ọrụ n'ụlọ ọrụ Anambra steeti na-ahụ maka mgbasa ozi na ịkụziri ndị mmadụ ihe kọwara Oriakụ Monica Ọfọ dịka onye na-ekpesi ekpere ike na onye na-ahụkwa mmadụ n'anya ma kpezie ekpere ka Chineke gozie ya. Na mbụri n'okwu ya ka Oriakụ Ọfọ onye jupụtara na anwụrụ kenele Olisa bi n'igwe maka ahụike o nyere ya site n'aka mmụ ya ma kpekwa ekpere ka Chineke na-egozi mmụ ya na-egozikwa ndị obodo ha. maka na mmemme dị egwu n'ebe ezinụlọ ịnegharị anya anyị ihu ihe mere ụmụaka ji gọzie ya amata esi ya ekwu ofu na ya ogidi m ụtọ ka nwere m oge wee na-ekene Chineke unu nwa ndụ bịara gwa na-akwere m ọpụ Chineke ga-agọzi m. Ibewe achịcha oyibo nke akpọrọ keeki bụ ihe kacha pụta ihe n'oge ya bụ mmemme site n'Omogho nke dị n'okpuru ọchịchị Orumba North. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.